My brother, let's fight the readers, not Christians. More grace. You are doing a great job. You will get it right when you stop calling Christianity names. Ihe a bụ ihe nwanne anyị nwoke bụ Reverend Charles kọmentị na programụ Mathias Ezeakwesili. O nwere ife m chọrọ ịgbaga ebe a. Ama m na so many of them kwa na anụ ife Mathias na-ekwu. Ekwubuo na m ebe a wee gwunu that na the only problem, the only crime Mathias commit wụ na ọ gwara gị nwa bụ onye ụka, gị nwa bụ nwa atụrụ Jizọs bụ na ọ gwara gị eziokwu. That is the only crime Mathias Ezeakwesili commit. And then ga na-ekwu ya ebe a, do you understand me? Ịma nke bụ eziokwu. If you bishop gị, if you somebody like Reverend Charles, if you all these our clergymen, Reverend fathers in all the pastors in I fly when in Nigeria knows the truth. Na agwa gị don ndị anụnwa just na-take advantage of ihe na-eme na Nigeria. Wee na-enye gị hope upon hope. Keep believing, keep pushing, keep praying. Now prayer is the key. Do you understand? All of them knows the truth. Now, mangi wa ya akwụkwọ ịpụtalo sometimes ime video na asịsị face government ahịrapụ ụka. Ịma ife iji ekwu ife a because ị na-ekwu out of ignorant. Ịmara ihe dị daizi mụ na gị na-aba amara our left and right. Ịmakwuru onu ebe ị na-aga n'ụlọ akọlụ gị akụkọ. Do you understand? Ịmakwuru odo oke na ọrụ chọọchị na any society. That is why inji wee tinye onye dịka Martin Luther King na this video akeche enough. Just make good use of your Google. Jukene Google okay? The religious leaders fight for social justice in Owa. Then he check if in a way for the kind of things these people who make for a better society. Akwa today in a way in Nigeria keta na ina achọ visa America. Obodo niile na-agbaje today ya bụ ilu ebe ahụ ya like eze nata Nigeria. Emmanuel mmadụ fight for it. Emmanuel blood and sweat somebody. Emmanuel akpaghere people for them to have a better society today. Like America were any example. Because the history is out there. That normally oge ndị ojii a na-emekpa ha ahụ na America. Ha da-abanwudi ma boss. Ha da-ekwere ka anọ n'ime class. Ha that is onwere any poverty na na-eme ha route to do. Ịtukwu election ada-ekwefa. Mana mmadụ dịka Martin Luther King Jr. bụkwa religious leader. Ma Michael Mercy bụkwa a Muslim religious leader. And so many of them stood up to fight for a better society, to fight for social justice. Today, Ekutoku na religious leaders again are taking advantage of ihe na-eme na Nigeria na anyụcha mụ na gị na-aba anya. Ịpụta na comment section na akọ bullshit. Like ihe aketa Reverend Charles comment ebe aka nji maka eme this video. All man of government bụ problem mụ na gị na-abụ. And so many of you na comment with this kind of comment. Ịma na government but the problem. Then, as a religious leader, what are you doing about it? What are you doing? Enwere ike Bishop of Onitsha Diocese keta akwụrụ na protest na ihe na-eme na Nigeria adịrọ mma agba ya egbe. Ma Bishop of Enugu Diocese, ma Bishop of Okata Diocese, ma all these pastors who are amada the GO. Kedu ihe dị ya ha eji host crusade? They know no human being ga solve ya. That is why we are talking. If we have any maki host crusade, buhan human being the kamana gana about government ga solve all those problems. Nda na fu petition in a dejili Chineke gị. Nda na fu petition in a dejele Angela Michael ma Moses ma Jesus. You are seeing it. Kedi petition in a day kedi ihe bi ya no at Nigeria no na ina yo Jesus ina yo God ka emelege bam. If not, get from poverty.
if not to ka inwe ihe a na-akpọ financial freedom, if not to ka ị hapụzie ya alụ, if not ịyabagodo ahụ ka ifu doctor si etiri eti gị, if not to ka ị na-drive ka ị hapụ inwe accident. Every spirit of accident Holy Ghost fire n'ụzọ adịrọ mma. How many citizens of UK, America and Europeans maọbụ Asians na-ekpe ekpere maka accident n'ụzọ na cover themselves with the blood of Jesus ma ha na-eme travel? Jee jụọ ese ka akọwara gị. Ọ fịara onwere any Christian m fugoro n'Asian country ma anywhere ya bụ na-ekpe ekpere na-eti Holy Ghost fire. I never see. Also South Africa. I cover my family, myself, and my travel with the blood of Jesus. Of course, also na buy ka ya be join by bus from Onitsha Lagos, so pastor go there by cover with the blood of Jesus. But one nigga nọ na China now, ndị Catholic nọ na China. At least I'm not Catholic nọ karịrị there. If one nigga nọ na Vietnam ma Philippines ma other countries si na-eme travel, ugboro ole ka pastor na-abata na their bus cover her with the blood of Jesus na ha na-eme travel. Ọsọsọ obodo mụ na gị na-abụ. Ọsọsọ obodo mụ na gị na-abụ. Ndị a sị na ha bụ a father to you and I. Ndị a sị na ha bụ a shepherd to you and I. And ha ma ihe na-cry out, ha ma ihe na-agabiga. Crusade ifuru anụ ehosturu gị ma ministry anyị na-eje. Kedu ife iji eje that ministry? Ka ị nweta ego abi, ka ị nụọ di, ka ị mụta nwa, ka ị hapụ ịnwụ na accident. Because in a project again, no one na cause accident in East Lagos na another village gị. N'ụzọ adịlọ mma. N'ụzọ enwere road safety ga na guide gị. How many speed kilometers suppose ịgbara. N'ụzọ ọ ga-abụ ihe mberede dakwasa ya kịta na no ambulance to come and help you. Ka sustain godogo bife eburu ogu n'ọgwụ. Ise m na mụ na gị na-aba ama nna nkwada. Ebe some of them are keta ma onye dịka Reverend Fada Mbaka ma Eburu Monso ma Ebuka Obi, all of them knows the truth. Ha ma ihe na-akpa gị, and 99.5% of ife ahụ na-akpa gị bụ na human being go solve am. Nwanne m mụlọ God na-solve gị anything o. Ka m were ihe dịka Dubai mara gị atụ. Ọ bụrụ na Nigeria dịka Dubai today, na-etu a gị nwa na-ege m ntị na ị ga-alụcha ọrụ nweta ezigbo ego, then ị chọọ ịnụ di ma ị chọọ ịnụ nwaanyị a sọpọtụọ gị, ma ọ bụ na onwere ka ọ lara gọọmenti a sọpọtụọ gị. Nwanne m ọ dịghị ike mmadụ one ka ị ga-afụ na minista. That is why so many of them ji wee nọ ịta aka gọọmenti. You got to go because they are benefiting from n'obodo amụ na gị na-aba adịrọ mma. Kedu ife dị ihe a na-akpaghị juko n'onwe gị si ajụjụ? Ị na-achọ nwa, ị na-achọ di, ị na-achọ nwunye, ị chọrọ ka ị nweta ego. Ọ bụrụ ya, ị chọrọ ị na-eme travel ka ị hapụ inwe accident, ị chọrọ ka ị nwụọ mgbe oge gị eluru. Ọ bụrụ ya, nwanne m ihe a niile bụ gọọmenti ga-eprotect gị. Gọọmenti ga-eprovide ife a niile na-agwa gị. Na-agwa gị the honest truth. Onwere any God nọ somewhere ga deliver mụ na gị na-abụ. Onwere any God nọ somewhere na-aza gị ekpere for prosperity. Onwere any ihe dịka any ancestral cause ji gị na-ekpatara ego. Ihe niile abụ farasi. Na-agwa gị the truth. Ọ bụ na o nwere ife a na-akpọ ancestral cause, Belgium asopozuru ịdị n'ụwa. Ọ bụ na e nwere ife a na-akpọ ancestral cause, America asopozuru ịdị n'ụwa. Ọ bụ na o nwere ihe a na-akpọ ancestral cause, Germany asopozuru ịnọ n'ụwa. Ndị a bụ ndị community chere ife a na-akpọ ma mass slaughter ma mass murder. Ya grandfathers, ya ancestors ma ife bụ Igbo ịbata n'obodo gbukpọọ obodo niile. Nke ngị nwa makwa bụ nke ndị America mere na Japan, ịnụlụ maka ya. Nna ga-ama ife mass slaughter. Today a na-project gị na o nwere ancestral cause ji gị not to progress, ji gị not to marry, ji gị not to make money. And you are out of finger on and take can believe can boost story can believe garbage. Just do ihe nwoke Belgium me na Congo. Bossy etiquette na inwete visa Belgium ilu ebe ahụ ya like ezi na Nigeria.
every year a na-host crusade. Protection, a na-agwa gị okwu protection. Protecting you from what? From criminal. Ọ bụrụ ya, a na-protect you from ajọ mmadụ, a na-protect you from evil spirit. Ọ bụ na gọọmenti mụ na gị na-abụ na function etu gọọmenti suppose function, ị ga na-ekpe ekpere for protection of kidnappers ma ọ bụ ndị ohi. All of them anyị na-afụ n'ozitu uchu. O nwere onye bụ religious leaders na Nigeria, be it reverend father, pastors or evangelists or prophetess or prophet na Nigeria tụrụ uchu dị n'ọnụ, because they are seeing what is happening, but see it happen ihe ha supposedly gwa gị. They host crusade. No ikpe ekpere na problem ihe ya solve ekpere with poverty. Ikpe ekpere ka ịpụta from poverty. Ikpe ekpere ka ịpụta from ancestral cause. Ikpe ekpere ka iwe nweta di. Ikpe ekpere ka iwe nta nwaanyị. Ikpe ekpere ka business iwe boom be. Isi m na ha soro na problem ji mụ na gị na-abụ na this country. Stay away from religion. Na gwa gị the honest truth. Stay away from religion. If not, but ihe ga-adakwasa gị, ka ị ga-aghọta na onwere God ma spirit na-anywhere ya echekwa gị ma ọ ga-edeliver gị from your problem. Ekenekwe gị nwanne nne gị ntị. I promise share this video. Ka emesịa.